the evidence club on Abatubua. National no. The Jama to evidence. There. The Jama to Ekene. Labano Yakwana 1 year ago. My name is Ejike. On a evidence sources as a also see Jama. Yeah. Sister Angel, yes, national battle. All the evidence on our evidence club of Nigeria. MPG of Nigeria. Evidence evidence and wake up and Ejike on our walk on the picture of Papia. And the people put that picture. People looking outside. Now, I have my Sophia Berenano. So, you have my son, so now, after that, I'm going to buy. Do you get a batch of praise the Lord.
candles of Bata. Never said the candles of Bata. Great Ejike, number one. We're not watching the music. People put us down. Great Ejike. Let's get your mother. People didn't let you know when you were not put up. Great Ejike, number one. We're not watching the music. Great Ejike. What do we got from Bowen? The Great Ejike. Great or truck is a message. What's an honor? But what I'm doing, I'm doing a candle, but I can't be now, but I should do it. The way he had a banquet. This I know, I wear no. ADU Lagos branch. As you know, that he take a line and build to let there. I get people good things. So, on what we had there, what them will give us a chubusu. Yeah, want to make it a party. Yeah, other master of the lake, the Paralo. Ọkọ kìí ṣe fẹ́ ìjọba máa fẹ́. Òjì máa gàjì. Màmá àhùrọ̀ nǹka evangelist lè du ego. Ọ̀pọ̀ ego wà á sí. Ìtọ́ máa kí á ní àmì ìwé bá òun ní ewé nínú. Evangelist ó kìí ṣe fẹ́ kìí Give up all your about to open the car, half warm, and you can't believe. I'll walk over the thing very fast. This DJ wants for you. Okay, alright. Yeah, no pastor. ABU Lagos branch. Since Ochendo, I never one. Iloh, I have no way pass mine. I never one every day. Iloh never 42 months. He went to Lagos to wait here. On the ABU Lagos branch. On the North Ochendo. Ejike job. Chief Ochendo. Ejike job. On your man. Picture movie. Matubu Munyo Ochendo. No one Ochendo. Iloh Lagos branch. They are back. He had a good signal. Now you're like you know. Ochendo around. Mokondo. I like you know. I am a happy. Makani digging in the Lagos branch. ABU. I'm a chief. Our pastor, who is a member of ABU Lagos branch. I'm going to one or two things. Okay, like I am one more time of opportunity. Pastor, all you Christian, ABU person. I was also I want to get somebody I used to go on banana yard. So I had one at the open. Because you know, my money. All I used to do was walk out of the place and I did 9 days. Over the thing, Master had to open up. How about it? What is about night? What is about the thing? When did you play? When I
kwanyere onye otu anyị bụ Chief Ochendo adịba ka anyị si bịa na ndị otu anyị ọ bụrụ sọsọ oge ọ dị ndebe oge ọ dị mma inegharị anya ebe a bụrụ onye agha anyị obodo ugwu akpụrụ ụmụ Uchi onye okewu nọrọ Lagos ọnọ ka tụwapụ jụọ ọnụ ule ndị iwu iji soro ndị anọrọ ka ma parala omeba na nwa o bụkwara ike ọgbajuo ego akpamada ọtara anyị ka nwere ọrụ anyị ma arụ anyị kara arụ akara n'aka nwunye n'aka ụmụ ya ịhụ na ebe gadara ọfụma na ọfụfụ Ochendo m fụrụ na ha efi na-aka ọrụ anyị n'okwufụrụ na aka Edi ukwenu ọnụ Amawonna, as heavy as my hand is, respond. Because as we told you, so I don't want to get you. Another time, all walks of life, woman abroad, international, that is a so, all of them only shadow. Go to Banya. Don't know what I'm Okay. I am wearing part 1, the presentation that is going on now, and part 2 also. Then there are Ochendo, every job, Guru, and all behind. The band, very good. I don't hear 191. Oh no, try a meeting. Igoshi, my own name, Yama. And I needed the raw rope, Arabia. I don't hear 191. Oh, wait, turn the days local. I want woman wine. I would tie more than one because I am a part of the play and buy. And I also see the other. I hear a question on Ochuku. And I nearly left Chineke Mangetama. I got someone now I will be for your try Women's Week Lagos branch. Yakas Wobi. Not Chineke, now about Madu, no other money. And 1 month of work quiet whoever today. Casio began and go to Naka making it Casio. One day, why will be unmassy? Tutu we are no child over there, Papa go to Lagos. On your way, I'm in Jesus. Praise the Lord. Okay. Daddy, you are giving. Okay. And then about target tab on the yard, Ejike, or having a number 2. Or having a yard and Abia. If Rona, before you put a yard up on the end of the time, and began Yamaraka had half with you, man, and get better for you. If Rona has a little for size, honey, Jovan has on there in a decatur. Now, on the yard, they can look you. Number 25. Don't know. I'm a Nayabo woman to run out. Or Casacoma Daddy, Divia on the Commodore Poro. Manajiba, Hame Hamelani, no Pamani. India Nabo, December, Hachi walk on Imeyad, Metro Imeyad, Makahaka Yuku to the Nebanoa. Ndo try any walk on Kaini Mahia, Makibo and I had none of the children on Bono. Hey, when I said, go to football, madam. Which means I'm not going to go to. Dallon, all my guys said, oh, my God, when I got a man near,
onye a metụtara gị mmiri mara ego worldwide nwoke eji eji ife onye nwatụrụ ya na ndị oyi na-ezu onye abụrụ maka ebe mmiri mara ego supply nyere ife ezigbo mmadụ dịka ndị August meeting amaghị ihe yi eyi na ka nwoke si adị mmiri mara ego aka na-atụ dọọ ewezụga na ọbịa ya alụ ka abịa na tata nkari chenji nna jiri nwayọọ nna m ama m na onye na odogwu nwoke ọ bụrụ na ndị ọgọ anyị ndị Igbo kwụcha ịbatụ na-eme ka anyị mara agba abụọ na agba na ọgọ bụ chi onye abụrụ ọgọ na-akwa baro ọgọ nwere ife ọ na-alụ Ojezuo family ọha na-abata ndị ikwu nne Ejike pụntara afọbọsikolo bịawa ha yikwasọ jibọ hụ na aka ya ridozukwa aka na jibọ tigbuo ya na mmanya mana otorobịa gwara bịa nnọọ kedu jiji ezubeghịkwa ụna emeghe ka ndị ọgọ nwotere m ji na-abụ mezuo ya afọ aka m asịkwa abịa ka m egwuregwu ebe a si mezuo ọ dụrụ ka ọ dị mkpa nwụrụ kpatara m chi ọ dị nke a ka ọ agwa enyi ka nwunye m ebido ahịa ji ọ bụrụ na ọgụnwa bụ moto 641 ka nwere biko ihe agba ọkpụkpa nke ịtọ moto gị nọchiri ụzọ kpọchi mma nwụ ndị na ebe ahụ wọchị ya ji ebutere nwunye m ebinie m maka ama m nwaanyị ahụ ekwe ya nkịtị ogburu ji agawara onwe ya ọzọ na-abata odogwu eji efe ụzọ ama na Lagos afọ dị mma afọ ogologo ime ya odogwu na-epe mpe n'obodo ọma kingdom o ji ihe nwere ụkwụ na anọ otu a ka esi aga ọkpụkpọzụ na nrọ ka nwoke si adị ji o ji bịa ru 80 ogene na-afịọ ọgọ bụ chi onye abụrụ ọgọ na-akwa baro na ụdị ọgọ a na-akpọ ọgọ bụ chi onye ọgọ nwere n'ife anya na ọgọ o ji asa iji ewu eji bịa akwamozu Daddy, pretty ka bẹ́ẹ̀ bẹ́ẹ̀ kí ọwọ́ kan kọ́ ọ̀hún. Bẹ́ẹ̀ni nínú anya na wáyà. Mẹ̀rẹ́ máa fún náà tó ti, wọ́n kí ẹ lọ́dọ̀ jí kò tí bí àfọmọ́sù. Wọ́n kẹ́ jẹ yí wọ́n kẹ́ bù, wọ́n wọ́n kẹ́. Yes, wọ́n bí ọgá yẹn bàtàrà, ihe ní ìtà nígbọ́. Asị m na ọ dị ka a na-akpọ ọgọ bụ chi onye ọ bụrụ ọgọ bụ expenses ebiri da ọgọ nwoke adakwa n'ugwu ụkwụ ụdị nwa a agaghị adịzikwa n'ezinụlọ ụlọ forever and ever n'aha Jizọs amen nnọọ ụkwanye na oche ebe ha ga-anọ ma ọ bụ onye foto ga-ahịa agagharị ya ịma ndị ji ego bụ ụlọ ego ịma na MC ka mba ebe foto aga m n'ihu gakwuwe ndị ji ego foto aga m Waboye Ejike bia. Waboye Ejike na family ya bia wasi ano. Bia woko abia wao. Hey. Ama biwu ni tanaka na chini ka ko ina nini. Mana wa. Aga na ya kwa na. Eho na ho woke mma. Go Ochendo ka na eri. Ezigbo mmadụ alụ Chukwu gọzie unu ihe iji budo gami na-ada ka anyị gara ịma na iji ego bi o wee do esi eme otu Ochendo si aga n'ụlọ akwa otu a ka Ochendo si eme na ekọkeshọn ka na-echere na ọ dị nke a ka na-agba ebe na kọntrol ọ dị ihe mbọsị bụ nke a na all the embassy. Hey, una bebe ya here abada. Una bebe ya here apa. Hey. Ewo suga do nya mura mu. Ndi na tutu ego. Ya wo kwara so ofo nya na tutu ego a. Ndi na ba ego kwa she do 5 o na tutu to wa na o ko sha dem ma. Obra ndi na tutu do 5 o ru so ofo nya na abo apo. Eke na ro eka. Ogene na afọ. Odogwu de pepe ni ihe mbosi. Eni eba. Obosi ba.
Fana who the on big man. Oh, Fana who on big man. But that no so, I told United Brothers of Akwache. United Chitobera Chama no we him and I president. Chitobera Chiwa, not we him and I. They have on that change right to hope that Lagos. Before any may have to go to convert it to the ego. Tiana envelope because. Oku the announcement can go on when but my watch on me if you put the ego. I did be do if you put ego ego. Because only never take it out on the other up here. Hey, on the other you all the way from his social avatar. Afudimba fogolo gimia. On the other you never take from his Sophia. On my aka. Odogo broga inem. Ige buzo mucha tea before you over tea. Onya go ada tea omo kachie. ATM ade akutu 200 naira all from 500. Ana ene wo kaya niru we benyi apara no. Nende je ku maka heba no wa. Ogo butu onye. Kanalo mi siogo. Ezino no buna abia no wo anwo osisi na meri hego. Ondo chukwu gosi ya gosi na bendo ganye watch aka ha si akwa ego. If onye ti ego nkia ona akwa ego na achi ochi. Onye ti loan na akwa ego ta nwo euro na di chimochi bo ego. Eze nwachi be kwuo ni case obo mo obo kwuo unu. Ihe agwa be gị aka no. Anyị cha na ebe kwa akwa ihe anu so bia ntoma no wo for na ba da wo horo. Ha fura no nkem. Oya bana ga na shop here. Eze nwachi one them. On the other if you Sophia number state, yeah? Security, I need the gaba. Security, I need the gaba. I'm going to be Ghana. It's not good. On your way to the gaba, we have a piano. Paponia, with that. Other man, it's to come at us. I'm going to get a piano. Better to drink here. Other man. Ochendo.
Whatever you see, even in no Bocoro, Begonian no Bocora, Macon Ochendo, when you make a poor child of magic for magic. If I got no one in number of states, man, and so put in a family Ghana. But they don't take a walk dog or guy who go. Second now, when you want to know my bull, you also almost a good shoot to a person. I'm going to about him say, now that how come I never did come and so wedding. If I wine, no wine is for family. Check about the roof. One time I put up on over. Don't know for you the bell up and we have a set of definition of nonsense here. If you hear but the whites, what are you doing? What you had ever pay you out? You got to get out of here. That's a watch you don't see the person got the match. Because what are you what about you kids in Jimina? Be a cat, you not a Gabina. Gabina Mayawaka, I want a canta because of the teen pocket. Go on, I do not condition, maybe on a EG will be a dog. No go size the GG, be a mamma kitty. No. Oh, my boy, Ejike from Iloh watching. Mbogo Kingdom. Mbogo, Kanisia. Ohamataketa. Owo na ndem Mbogo Mesia. Aya baba ta si ande be tiwe. Ndo guy ogene na afio. Amro mo de eba. Chetuno obere biko. Eh, Finola James. Can you boy Ochendo? Biane ime. Na to watch it. Can't look at oh, go kids go to her. I'm not only a wood take you, but I go but less of people not than any way. Oh, you gotta come work on it. Oh, it's only team way. Hey, what to find a wood cut the university. A wood cut graduate, the smarts, the great philanthropists of our generation. Yes, you will. Haji Baro Butechi, 1 trillion load of Jobber Jumas, 1 trillion load. Because you have a wealth of notes. No more than a big man about there's no need to or have a taketa. All the way from Omano. The Podoma Kingdom. Ever has it here? Ochendo be a man of was other pocket and they go about 20 or 50,000. But when you told me about what you win. Don't forget, man. I'm a lover. Okay, now,
to be deep. Can one on yet we are with the same color to match. What's the size you want to put away over here? Hey, Ochendo, be able to look at your wagon over. What you do need to be by Lubia? What you size it? What you size Ejike? What you am I want to go to the Ejike I'm going to actually have any who buy you, but let me have all the people are married to go and watch the matter. President, United, I think. Yes, so the gospel. They have official Coca-Cola company led by director of the school. But I say we're gonna go now. Lagos branch. I have a shop, okay? I have a shop. I not so the Caroni. All the way from Omonji. You go watching. Any moment from now, all staff band. Give me 20 more banner. Exactly how Ochendo. It's a command. Everybody had their name or your number. Maybe I have a number. Ochendo na go. I'm gonna want to manage. You may have that about the happy. Oh, you're gonna go to Ochendo. I'm gonna ask you. Hey, I'm now case I've been on. I already had you there. So I'm at home. Would you want to pay? Enough worldwide. Enough power. It's a jewel. I bet you have no money. Man, not your work. I got that. Okay, you okay? Okay, now, Ochendo can now. Okay, now, you're up now. Okay, I'm on you. But we get a check. I don't know what I will check. Makama mnega no makani kenna by now. Enga no mai ne ba ko gele bam. Ochendo no ni ba guru so ndi mozi. E mana madu nwo e bi so na gasa dia na ifu gole ni igwe. Igwe by now. Aso sala do violate Hosanna. Hallelujah. Hosanna. Hallelujah. They no kasi no Hosanna. Hallelujah. Anda so se haka de tie ba. Ichi do ike wi gara hawra itata hallelujah. Hosanna. Hallelujah. Hosanna. Oh, you're not any even in Lagos who free here. Macanda Lagos had the Haura. You can Ocho. Toto. Tabida Orilla, CMS, Rilla, Sule. Chia, Dossi, by show, week by show. The family of Let's Go. Now, we're teaching or Hanama Taketa. Oh, there's a left pollination of Taketa. Oh, no Ochendo. How do you guys have a okay guy? Come on. Walk on your worldwide. What's the end of what is it? I want to do no wine on our body. The bigger I come the village. Chief, what I am. Ken, I am a Taketa. Hold you dirty.
ji mmanya dị iche iche o bukọtara lodu ji yes nwunye ụlọ ego ka esi eme ka ụlọ ego mara ihe eribedi ya bụ elu mere bụ ka esi eme ebe ka ụlọ akwala si ike ka esi ụlọ igbo eme agụka change yes iwe we go so let that Jesus odia porque holi le porque anya ka me to nya ho what can be a general to get to why do you want to know my expenses? Do you want to know my expenses? What I am, just the beside one. Hey, you know what I'm saying? From Isukwachi, oh, Hana Bataketa. Oh, Kai Benachi Abata, oh, you go to Ewu, what a way to Epia. Say, all that for most of the life, at least a major, I want to expenses is like a all of them come on a bang and quack every day. The Calippian are buying over. Even Moyenka, every dollar, when you balance it, or what we are buying. Now, if you had to just say, I'm going to digital get up, I united a panico, only have you. Get that kind of putting trouble. Get that kind of a penny out. Obia, see the way they need. See the way they need. Okay, now, what is here? Also, I can't pass on to get suppose. Let me know you go. I think I'm okay. Let's go there.
On the board for that first order. Do them. One first order. The paper is that. Where now? Where? Good afternoon, sir. You know what it means? Pastor Chia, care walking. They will have a pastor Chia. Or they will have or get a half of my airway. Oh, you get my go out. Half of my airway. Where was it? Hey, what was it? You don't want you on your car. Of course, Pastor, you know, short of that.
Okay, hey. Abuja kitchen. One year can you go shopping? Kapapata di na wunye ka gba egwu. Owe senya city area ki ewelete na isha. Wanda ya wo awo ya ona ara. So I magadere ndi gwa na ago. Akadi amama. Isi onye mmadụ nwere congratulation. Ifozo onye na-eme ezigbo mmemesịa isi ekiti. Ọwa n'ọdị. Onye jidesi Ejike, chairman ọkwe na n'ihe na-ekwu. About 25 adị amama. Ịṅụtụ mmiri achọghị ka ịṅụọ mmanya maka ọrụ imebi. Nwere ike ịṅụọ mmanya na ịtọ n'ori vidio. Korea sewe na jizim na na debe metesi kwande mese. Ndeka wote ngare nugu ngona ya bana zimoto choba tsere motia. Moza. Yaro. Ai gutu ya wayo magema na ya dogo maki. Cover the stream of the video. Yatalu.
starting. You can dance for me. Ochendo. They apply this accessories. Computer accessories. Phone accessories. They become a Lagos. If you go now, Yes. How my own money, somebody else, and one of my suppose we can only see how we pray and we from home and what we should get. Whatever our man now having a back on the wrong mother. He watch I get a phone, he on us enough for Canada, Macado Debu, he is married, they will be on a man, they will have a guy man. On the bus on a pump all the way from home, 11, the Karaka.
ndị eji na-eme ọnụ ndị a na-asị n'ọnụ na-abịara ndị a na-edebe sip bifo ha abata ndị ọnụ ọgwụgwụ okwu achọba kanopi ọdụ abụ oge gbochi ọdị ọ bụrụ maka ọgọ na ọgbabaro maka na ọgọ nke azụ ndị ọgọ a na-agba edebe n'ilu ewee kpaba maka ihe a na-eme aha dị ka ha isi ile anya hụ na hero na ihe ndị ọzọ niile eji wee na-ahazi ihe na ọ dị na-enweghị ike ịkọwa n'arụ na biko ya dị ntị nwata ije dị ihe ọ bụla a na-eme na leta ihe a na-eme nwere isi also one of the most people one of the most blessing agent here
na-azọpụta. Nye anyị amara ịghọta ike nzọpụta dị n'okwu gị Chineke. Mepee anyị isi obi anyị ka anyị feel the length, the breadth, the width of your word, so that it will come as a fire and refine every wood in us and make us instruments of righteousness. We buy every distraction from this meeting this morning. Let the heavens remain open and manifest your power in our lives. In Jesus' mighty name we pray. And you are yet to make Jesus your Lord and Savior. This is an opportunity to do it. Don't be there without submitting your life. Can you make people say, I say, he's my own, don't worry, he's my own. And you still commit that sin again. Can you look to God now and say, God, have mercy on me? God will grace. That is for the grace that grace of God has appeared to all men. That's chapter 11, chapter 2, 11 and 12. Teaching us righteousness in this life. Your church will need I'm an engaged in the world. Engage at Jerusalem. I'm an engaged in the job. I'm an engaged in the some American watchmaker. Watchmaker, so all that Jesus has better. Remember, the rich and the poor both will die, and both can go to hell or heaven depending on their lifestyle and their choices. Your children will do this morning. Let the grace enable you to live soberly. Kiss the job. We'll be into this song. Being the daughter, calculation again and again. How we may God grants you this grace to live righteously and worthy of eternity. In Jesus' name we pray. Finally, Ezekiel chapter 11. I can make when those who are missing one came out. They are really coming nature joy him. They not the one all the joy no good. Ndị na-adụ ọdụ ọjọọ n'obodo n'ihi nke a bụ amụma megide ha bụ amụma nke mmadụ. Ezekiel chapter verse 13 o wee buo amụma na leta ya mmadụ na ya nwụrụ. We're going to pray. Ndị na-aka achụ aja imegide mmadụ ọbụla imegide ezinụlọ mmadụ onye na-ebe agba ebe otu eji chụọ aja megide gị gbuo efi gbuo ebili gbuo ma mmadụ. Even your family, your business, your life, your business, your life, on this altar of St. James Anglican Church at hand. Lord, to counter every other altar. You can't see everywhere. Against anybody here. Altars that are crying sudden death. But this morning, as we prophesy from here, let those wicked die. But they don't want to see the next move. Father, may they die in their beds. It's yes, all the living can go anything money. How can they know you know?
Jesus Christ. Jesus Christ, onye nwanyị, amen. Ka anyị kpere Chineke. Papa, you made it
Jesus Christ, oh good afternoon, everyone. My eyes are there with the blessings of the Lord. My eyes are there with the blessings of the Lord. Holy one I know. You say can I go? Because on your come can I? No, man. You can Reverend Chief Reverend, I can name you. I got the number because men call her as a mara on your bonny head. You could tag in a zone on Mere Apamozo. On one young Ochendo. I am I can name I ain't a castle no be second half about what they can name in Nanya. I am with Resi Botten, I want Resi Bob Obama no be in the offer. I went up by Nas Najogan Robian and the one I had Jesus. I got do number because when I can be digging a memo no me or go for offer. John knows of each when it's body. Yana Ojo, accident, and more banner very illegal. Medical enthusiasm can the Madonna I can end you. Carina and the Puniban and the friends to get chuggy where I've been and the friends one thing work at you where I've been a member. I'm a friend in Mba Mando Buda Mandi Sebe di Chiche Bianca and American Obona Deca Nda Development Union American Gas Obona and the club Yadi Chiche and American Obona Dog on Nebe and American Obona especially Dr. Emeka Iloh High Chief, Smart, Iloh, and 19 with the Panopona, or Matog, and Bonnie and Kahaba. And the name where you keep a wafa, Baram Bonozo di Chiche, and a man make I can end you. I can end you. Got a more fun to get to. Reverend, you go was neck and egg, the whole bosom pie neck and egg. I'm from Bunba and member West Nuzuka, that's when the Kunjoga do number. Never when I see how probably full and member boy go up time of Bombari. I just got what you the magic imagine Jesus. If I never put them wet and as you know, no gets no member when I Jesus. I can end you. I got a number.